Igbo ndị ọma njibiri ekene m unu. Ndị mụ na ha nọ be Voice of the East kịta bụ the organizers of the Enugu Street Fashion Show. Maazị Nuel na Nwada Favour. Ana m anabata unu na Voice of the East. None. Daalụ nne. Daalụ. Alright. Anyị ga-ebido ka anyị nwee mkparịta ụka pụrụ iche gbasara this upcoming event unu na-eme organize unu na-ahazi maka ndị ọsọ ndị Enugu unu na-ahaziri ya or the whole of South East. Oh, the whole of South East, about Sunday Enugu. Okay. Unu ga-eji ohere a gwatu anyị maka this Enugu Street Fashion Show. Gwa anyị maka this event, gwa anyị maka ọgbakọ a, ọ bụrụ na ọgbakọ, gwa anyị maka ihe a mmemme a na-abịa ka mkpọ ya nọ mmemme. Ka unu si bido, ka unu si loputie, otu unu si kpaa dị nkata and the rest of it. Na plans unu nwe gbasara ya bụ mmemme. Okay. Ka m bido with ka isi wee bido. Afa m bụ dịka ka isi kwuo Emeka Emmanuel Nnaji. That is short form of Nuel. Oh. Yeah, I'm the CEO of Ivy's Models Management. Okay. So enwelu a situation I bịa notice here na ihe na-eme na our industry, which is a sideline some people, models to be precise. So I wee nwee mgbakọrịta n'ime onwe anyị sị na anyị chọrọ ime ka akwụsị ihe dị otu anwa. So o wee butezi anyị n'ime ichete ka anyị ga-esi wee mee ka ọ bụrụ ihe ga-apụta ife. Butela anyị na nke emela anyị ji wee chepụta maka street fashion show. Street fashion show ọ pụrụ iche na fashion shows ndị ọzọ a na-emegasị. Maka na anyị ma na majority of these people a na-sideline bụ ndị nọ na street. So anyị wee sị ka anyị nye ndị street ohere isonye n'ihe ha na-eme na fashion, makwa na isonye n'ihe ha na-eme na ihe ndị ọzọ dịgasị iche iche na culture, ma tourism, you know, we have a whole lot. Arts, you know, so that's why we decided to come up with the idea Enugu Street Fashion Show. Ọ dị ka nke eme na Aba eji nwepụta obele nwa na-aga na the run mama mefu that mgbe ahụ ome nke Aba. Okay. Kemgbe unu na-elegara anya mgbe a ga-eme ya bụ Enugu Street Fashion Show and enwe venue. Is there a venue for this event? Favour. Yeah, venue I worked at Pocket Roundabout. Oh. A very popular place. Okay. And the date will 31st of August. Oh, August. Ya bụ ọnwa na-abịa abịa. Pocket Roundabout ya bụ a ga-eme ya n'Ilo na etiti iro. Unu ga-anọchukwu ụzọ mbọsị ya. Ka si wee kwado na ụgbọala na ndị na-eyuzu ụzọ ga-esi wee na-agafe on the road that day. Okay. Is there security and protocols and all of those things? Anyị na ndị Federal Road Safety akpakọrịtago maka mmemme a. Anyị na ndị Minister of Transport Enugu MOT na-akpakwa ka anyị mara ka anyị ga-esi wee mee ka ọ bụrụ ihe ga-agazi ọfụma. Makwa ndị ọzọkwa ndị security ogbe maka mmemme ya bụ afọ abalị abụ ihe ndị ime ogbe ọ dị mma. Kedu na-elegara ya ga-abịa ya bụ mmemme unu akpọtara these runway models amabụ ka enwe ndị nke nọ na n'ime ogbe ya bụ na street unu kpọkọtara ọnụ ha ga-abịa wee mee? Okay, anyị nwere a na-eme mmemme dị ona a na-enwe ha a na-akpọ casting call. Casting call anwa bụ ịgwa ndị ọ na-amasị isonye bụ ndị models ọ na-amasị isonye na mmemme ka ha bịa kọnata ka wee nwee ihe a na-akpọ audition. So anyị nwere a day I map out for it, which is Saturday a na-abịa 13th of July ka anyị map out for it. So anyị na-akpọku ma ndị ogbe models nọ n'ogbe ma models ndị ama ama onye ọbụla ọ bụrụ na ị chọrọ isonye na mmemme a bịa on Saturday. Ime ha n'ọfụma ga-ewe gị. Okay, ọ dị ma ọ bụrụ na onye ọbụla ọ bụrụ na anybody mana unu ga-eme ihe a na-akpọ nhọpụta ya bụ the audition before unu select ya ndị ga-agada runway. Yes. Enwe dịka prizes ya bụ onyinye a na-enye enwe dịka onye asị ndị anụnwa meli onye emeniro then enye onyinye like that because I'm not able sometimes I may something like that na a na-enwegasị ndị na-enye asị amarọ m otu esi eme nke
Miss Nigeria, Miss Okay. Tourism, and the rest of it. Uche, as in the concept behind this whole Enugu street fashion show. And ke kpatara o ji wee dị iche na other fashion shows a na-eme. Maka ama m n'onwego nke eme before. Yes. Na ọ dịka n'izu gara aga ka izu abụọ gara aga. Yes. Ke ndị iche dị na nke unu nakwa that one. Okay. Ịma na mbụ ikwu si na ịjụla ma ọ dị ka nke emere na Aba. Nke ahụ emere na Aba bụ ha mere ya ji usher in their main fashion show. Mana nke ahụ anyị na-eme na bụ strictly on street fashion show. Ya na anyị ga-eme nke anyị n'ogbe from beginning till the end. Now ihe dịkwa iche na nke anya na nke emerụ na izu ụka gara aga bụ na nke anyị bụ ihe ha ga-eme n'ogbe. Ọ ihe a na-eme na street. Ọ ihe ga-adị iche ma ejiji ndị ga-abịara dị ga-eyikwa ga-adịkwa iche. Ọ ga-adị ọpụrụ iche na nke mebugo before. Na nkwụrụ ajọ ọzọ ịjụ maka onyinye. Enwere onyinye ewepụtara a na-enye maka ọbụla ihe ndị oyibo na-akpọ pageantry ka anyị na-eme. Nke a bụ fashion show. Mana nwekwa ka anyị si nwee ozi from ndị na-akwado anyị si na enwere ihe ha ga-ewepụta for ndị ga-emekarị ibe ha mbọsị anwa. Ịma na anyị ga-eme edio na anwa. Ọ dị mma. Ịma ọ na-esi na street fashion show. Achọrọ m ịjụ kedu akwa ndị maka ọkwa na nche ịbịa na enwe ejije dị iche nwere ike ijikere agbara m ka ndị street si akwado. Enwe akwa ejije dị iche iche ha na ndị onwe ka ha si ejikere iche. Okay. Favor sana anya ka amara ma mbọsa mmeba ka mama ngeje kote imagoro nwa rugged m dịkwa sorokwa ihe a na-eme. In our own side, we already have fashion designers. But then we are going to give room for anybody to showcase, to work on your own way. Okay. Yeah, so you can just come with your own creativity. Then you work on your own way. Okay, care side attractions. Are there any side attractions anywhere during that fashion show, like an art exhibition? You can go sing and the rest of it. Imana ọbụ na ndị na-esonyela anyị n'anya na flyer anyị arts, culture, fashion, lifestyle. So mbọsị anwa anyị ga-enwe a whole lot of things. Anyị ga-enwe ma ndị mmọnwụ ga-apụta bụ egwu. A ga-enwe ijele nnukwu mmọnwụ. So anyị ga-enwe ndị ga-abịa nwee performances. A ga-enwekwa musical arts too. Anyị ga-enwekwa art displays. Anyị na ndị na-ese ihe osise na-akpa ka ha bịada dị ka anyị nye ha ohere igosipụta ihe a na-eme. Maka ihe bụ ebumnobi anyị na this event bụ ka anyị nyenwuo ndị mmadụ nwesịrị ọrụ aka ọ ihe ha ga-egosipụtanwu ohere igosipụta ya. Ndị Igbo ibe m ndị mụ na ha na-enwe mkparịta ụka pụrụ iche bụ the organizers of Enugu Street Fashion Show nke na-abịa na the 31st of August 2024. Biko were ohere agwatu anyị ihe ọdachi, that is the challenges unu na-efesi organizing this show, and igwakwa ma unu na-enwetakwara enyemaka from the Ministry of Tourism na Enugu State. Daalụ. Ihe ọmụ anyị na-enwe bụ ihe ndị oyibo na-akpọ sponsorship. Mana anyị kenelu o nwere ofu onye anyị na-ekenesi ya ike. Ndị mmadụ miaz Bitcoin Chief. Yes. Ya bụ the only person tili anyị aka n'obi si anyị ngwa nenu nke a jide ka anyị jiri akwado unu n'ihe unu na-eme. And nke bụ eziokwu bụ na since anwụ mesịrị nwebere onye ọzọ tigolo aka n'obi. Achọrọ iji ohere a wee sị na ọ dị ka onwe ha onye ọzọ na-akọwapụta makwa na-egosipụta ihe eji mara ndị Igbo karịa Bitcoin Chief. Adọrọ m sure. Mana nwekwa onye a ngosi onwe ya ka ịfụ. Nwekwa igosi araba. O nwere pụta ka ịfụ ka ghara ịbụ sọsọ ga na-eri ukpe ekene. Daalụrịa nne Bitcoin Chief. So ọ ya bụ onye bịagolu si anyị na-egbughị oge ngwa nenu nke a jiri bido. Anyị na-enekwa anya na ndị ọzọ ga-etinye aka maka ime mmemme dị ona abụlọ ihe eji obele ga-eme. Ọ bụrụkwa ihe eji obele ihe eme.
so anyị na-agwa ọha na eze ndị ihe Igbo na-amasị, ndị fashion culture arts na-amasị, ka ha were ohere a wee tinye alụ n'ihe anyị na-eme, wee nyere anyị aka n'imepụta ya. Anyị reachgo out to the Ministry of Tourism Enugu State, and we are grateful to her. O mere anyị accept, nyekwa anyị ndụmọdụ ọ ga-enye anyị, gwakwa anyị ihe ọnụnwa ha nwere ike imenwu. Ha gbanisiri ike na side nke ha, so n'ọya wakọside. Ọ dị mma, m ga-ejikwa ohere a wee kene Bitcoin chief ọzọ, kenekwa Ministry of Tourism Enugu State. Achọkwa m iji ohere a wee gwakwa ndị niile bụ ndị Igbo ihe Igbo na-amasị, bikonu enwe ebe akụ kpom maka ihe gbasara ndị Igbo, ka anyị nchekwupụta ha n'azụ ma kwalite ha, n'ihi na idozite ala Igbo ọ ga-adịrị anyị na mma. Okay, ka anyị na-aga n'iru, biko ịma ajụgo m unu dates, mana unu agwara anyị oge a ga-eji eme ya, time, and ọsọsọ a day event ka ọ bụ. Ịsa anyị oge, gwa anyị ma a day event ka ọ bụ, egwa anyị if this is the maiden event ma nke a bụ nke izizi, and a ga-enwekwa subsequent ones n'oge na-abịa, and your plans for subsequent ones. Okay. The time is 10 a.m. Okay. Kemgbe ọ ga-akwụsị? Till evening. Okay. Yeah, and it's a day event. Oh, okay. And we also have plans for subsequent season. Yeah, first time on a met in Nigeria. Yeah, this is the first street fashion show in Nigeria. I get upukwalu maka ọbụrụ ọkọbere ya ka anyị kọlụ ha tem. Very first street fashion show na Nigeria bụ ihe a na-emeketa anụ and on Enugu State. Daalụ nri nnọọ, bụghị obele ihe. And achọkwa m iji ohere a wee gwakwa unu na onye ọbụla o sikwa wee, the voice of the East is always there to support ihe ọbụla bụ ihe ga-akwalite ala Igbo nakwa ndị Igbo. Enwe ihe ọzọ nwere ike ịgwanwu ndị na-elele anyị makwa ndị ga-enwe mmasị ịbịa this Enugu Street Fashion Show. Enwere item 7 ad because never ka mwa ga-abata ọfụma. Nsogbu adịla. Anyị bụ for nke gị a ga-emetarịrị ya. Nsogbu adịrọ. So were ohere a gwatụrụ anyị people, gwara ụmụ Igbo ga na-elele anyị ihe unu chọrọ, okwu ndụmọdụ makwa okwu mgbamume unu chọrọ ịgwa ha. Ihe anyị chọrọ ịgwa ọha na eze bụ, ọ bụrụ na ị bụ otu n'ime ndị a na-akpọ models, wee nwee ọghọm ma enwee ka a si wee dose gị n'akụkụ, and ị mara ị na-eme ọfụma na ị galụ mmemme welụ gị, and ị mara imere ọfụma mekarịa ndị ewelụ, achọrọ m ka m gwa gị na ọ bụlọ a reason for you to quit, is an opportunity for you to do better. Ị bụkwala onye na-akwa akwa fashion designer, bụkwala onye nwere ihe ị ga-egosi arts ma ihe ndị ọzọ ị ga-egosi, ihe a bụ ihe Igbo ka anyị na-eme. Anyị chọrọ ka ndị Igbo niile tinye alụ. Enwelo any form of restrictions. No, that day is open to the masses. Anyị na-agwakwa ndị na-alaike fashion, onye ọbụla tinye alụ that day, ka anyị gosi onwe anyị, onwe ka isi akwado ị na-adị egosibu before, ihe ohere gị igosi ya, ka igosi ndị mmadụ na isokwa n'ihe ha na-eme. Ọya bụ nwere ndị mkpụmkpụ a na-emekwa ndị mkpụmkpụ ala, ndị mkpụmkpụ ndị ọkwa ha dị eru adị ka mụa, ka anyị ma anyị ga-akwadote mbosi, ka anyị ma anyị sokwa n'ihe a na-alụ, ka anyị bịa gosi onwe anyị ka ọsụsọ ndị toro ogologo dị gịrịgịrị, ndị dị ka Favor, ndị na-abịa. Alright, ọ dị mma. Ngwa ọ ga-adị n'oge ọzọ, biko gbaanụ mbọ ịma na ịbụ a model makwa na inwe ihe ịchọ igosi mbọsị a ga-eme this Enugu Street Fashion Show. Gbaa mbọ pụta mbọsị ahụ. Date ya bụ 31st of August 2024. Ebe ọ na-eme bụ na Mkpọkịtị roundabout by 10 o'clock, ya bụ elekere 10 nke ụtụtụ. Aha m bụ Nwaada Ifeọma, nọdụ ọfụma.